Igbo ndị mana ege taking kwa no that day ya no wana ebe anọ nwa lecturer nwa headmaster o si ko bia akuzi like Ojukwu si we relocate to Ivory Coast. You have a very powerful history na fubero onye tilu ono so far because a lot of history din ya mandena assign Ojukwu na-eji we dress ya ka nwanyo we puwa mandena assign Ojukwu ji okwu we eji buli ya n'ụgbọ mmiri gafee Kotonu osi Kotonu je mandena asi na ogbago Lagos ewe meli ya asmogolo ya n'ime akpa eluza plane mago a lot of things mandena asi na helicopter da tiwali si buli ya na Ivory Coast a lot of talk gafete there. But today we are bringing those reality to your doorstep so that ina akoko kina akoliani sagwa na this our daddy na mana ewete video ya eba no mana ewete that because na ndị by need to learn one or two. Aya happen those ka abia tell our story. Una fugo ne heme with BBC and the Surviving Biafra documentary has na release. Una fugo so many errors there. At least we had one apota like this. Yeah, say amba now amana munkano nka kwesi di ona nka kwesi di ona. I'm encouraging you to keep watching. Oburo mbobo na anu okuku na abia na video. This type of video ipotakwa inene ya no mmade ka ebo. Inene ya mota ihe ni at least ana ekwu ihe isi yes nwoke ebe nnenele ya na edi link jeje watch ya kunna enenekwa kunna subscribe. At least video potala this inene lo ya nisi. Stop running with half theory and half imago mmadụ nwete half story ata unu na ebuali agba so no stop using it. Info video like ukwa would 10 minutes 15 minutes cool way down the negative that video in the nature so that it will help you to understand. And say and a half and on half 5 minutes 3 minutes 2 minutes video cannot guarantee you that the hini na no kuchaya. And when they use only sometimes but I use we clickbait to video my video so that by time in and I say by time maybe do watch if no bro na code una what else no this video on the buy good one ngwa gente ka nkọrọ ka Colonel Dim Chukwuemeka Odumegwu Ojukwu Ikemba Nnewi dịka na-agbara izu ka otu wee hapụ Biafra wee naba Ivory Coast na 1970 bụ utoche nso kpachara data na phone gị unu mana anụrụ ọgụ Nigeria na Biafra from 1967 to 1970 o rubezi by 1970 ọgụ wee kpụ ụzọ ọkụ n'ọnụ nke dị egwu ando Ojukwu onye isi ala mba Biafra onye ọnwụ na mgbe ahụ ọkọtakarịbazia wee kpọọ nzukọ top Biafran military command wee sị ka enwe nzukọ na etu a Nigerian government place blockade maka mgbe ahụ abịa place blockade fo onye amara blockade bụ mgbochi ma nni ma medicine ihe niile dị iche iche bata n'obodo Biafra ọ dị abata agụ wee gụọ a lot of people gbuo a lot of people emere estimate na ndị agụ gburu ya na ma ndị ọgụ gburu n'oru 3 million people 3 million mgbe 3 million nke okwu eziokwu so wee nwee nzukọ wee si Ojukwu na ọfụgo ka obodo dị ka a ga-esi wee kwa onye ukwu wa wee si na ya ga-anaba ka jebe Ivory Coast na onye isi ala Ivory Coast na ọ si anya bịaba na ọ ga-anabata ya ọfụma nye shelter na onwere ihe na-eme na onwe ya ga-abịa ebe a bịa kpụrụ ya na ọkụdo wee dị wee si Ojukwu na ekenechekwara ya maka nkweta o kwetere ka ọ wee pụọ Ojukwu wee hand over to General Philip Effiong ya na-eme on 11th of January. Yeah, before 11th of January, because 11th of January 1970 dot Ojukwu po. So all the can before the 11th. So Kiasi maka Ojukwu put on the 11th of January on 4 days after General Philip Effiong we broadcast we say na aga ebigo we duzie ndị amị odu na Lagos eje meet Obasanjo du ha jeze meet Gowan etu aka agha si we end for onye amara. So ihe nchọrọ ịkọrọ unu ka Ojukwu si wee pụ maka na Ojukwu epufiara arụ maka ndị amị Nigeria ọha na is in charge of the airspace ọwụ na enwe ahụ fedi ha gbatuo gị ụlọsụ onwe ndị ha na-ahapụ special organization Red Cross Caritas Joint Church Aid na JCA onwe ndị ha na-ahapụ mana any aircraft adịra well identified they will strike you down ọ ka asị eme mgbe ahụ. So Ojukwu epufiara nnukwute arụ oyi eji adị mma mmadụ inweta ezigbo oyi na ezigbo enyi ọ na-adị mma mgbe ọwụna. So enwe airport na-abọ na Anambra State mgbe maka adị ekuzi okwu nke Enugu State airport Enugu adịgo overtaken by Nigerian troops adị agazi ebe ahụ aga. So ihe Ojukwu meziri na ọ natara na Anambra enwe airstrip maka mma akpa airstrip bụ improvise nya airport ajọ manage ka plane nada onwe standard airport onye ka na-akpọ airstrip
enwere na ụga nke dị na-agụta local gọọmenti kịta, enwere na uli nke dị n'ihe a local gọọmenti. So Ojukwu wee sị na ya ga-esi dịka ntị wee gụta ọdụ na enwere conflicting stories. Ụfọdụ si na ụga airport ka o si wee fụ, but from a verifiable news source nwa go ya na research mmelụ as a historian, ebe o si wepụ bụ na uli airport, ebe ahụ ka Ojukwu si wepụ. So wee jebe o bugodo ụzọ moto buru ejebe na ụga airport ka ọ ma nọ esi ebe ahụ wepụ ruo na ụga airport ụzọ agara. Pilot ga-ebi mgbe ahụ ezigbo ya nwoke Captain Francis Osakwe anụ nnọọ childhood friend Ojukwu wee si Ojukwu ebe ọnwụ ị na-eje mmeso ebe ọnwụ ịnyanwụ mmeso onwu ọ ka wee fụ onye m ji asị ezi oyi ka nwanne, enwere ezi oyi ka nwanne n'ụwa. So mgbe e ruru na ụga airport ụzọ agara awọchi asị na Ojukwu take off ebe a na ndị amị Nigeria ga-agbatu ya. Air Force Nigeria will strike that plane down. Ojukwu wee tọnụgharịa a na-echie maka a na-echetụ ya mara na ọ dị ka ọ chọgwa ịpụ, tọnụgharịa from ụga airstrip wee gaba uli airstrip. Maka onye amara na uli airstrip matabikwuru na ọnụ bụ second business airport enwere na Africa at that time, except from Johannesburg airport. Uli airstrip nke dị n'ihe local government area Anambra State so na the second business airport enwere na Biafra land at that time between 1967 to 1970 ka o ji wee bụ the second busiest. All these international organizations, because mgbe ahụ ndị Russia ma Britain ọ dị ka na supply ndị Nigerian government ngwa ọgụ ma plane ma egbe. Nigerian government wee ikekọta orie, sorry, Biafran government wee ikekọta orie, ọ ha ji aka ha na arụ ma ogbunigwe a na-eyuzi ma every other thing. Short ndị Igbo dị egwu, ọkwa ifuru ndị Igbo dị egwu, ndị Igbo dị egwu sọrụ ndị Igbo. So those international organizations like Red Cross, Caritas, ndị akpọ Caritas, all these church organizations, joint church aid, JCA, ha ncha niile na-esi through that uli airport wee na-ebuata eggs like food, medicine, kefa personal supplies ma blanket ma imago ọgwụ a ga na-enye ndị mmadụ na agụụ ma kwashi ọkọkalị. So ọ na-abụ those plane na-abata n'uli airport abalị ka o ji abata maka ịnwe anwụ abata na oge efifie ọgbatuo ohu maka uju nkịta anya ọtago onye nwe mgbe ahụ. Nigerian gọọmenti ejiezi anya afọ anything plane. So ndị a na-erisk ndị Red Cross, Caritas, JCA abalị ọnwụ na ha na-ala ndị na that uli airstrip. And ihe eji anabata ha ọkụ adịra no electricity no uri ọkụ ịma ihe uri ọkụ eji ọbala osisi ka afọ eme ọbala nkwụ wee zie ufufutu akwụ ma ihe wepụtara na akwụ wee medochi onye ọkụ ya na-enwu ka kerozin abịa mụnyezi onye ọghọ uli ọkụ maka ụmụazị ọgbara ọfụ na-amaghọta ihe na-ekwu, ndị okenye na-ebe aghọtara ihe na-ekwu ya na ọkụ siga abịaja na-eme uri ọkụ ahụ etu a na ọkụ siga na airport ị na-eme etu a plane na-aga n'elu afụzi gị nwa enyechego asign that plane ada ebe a kwa abanye ọhụrụ na plane a na-ada onye me nji esi nọ second business airstrip airport enwe na Biafra mgbe ahụ na Afrịka sọsọ nke ka ahụ Johannesburg. So ha dazie mgbe ahụ ebunyechezie ma medicine mana ọma nzu agụ ndị mmadụ na anwụ n'ike. So Ojukwu ka nso ghara ịnara m okwu wee tizie that uli airport chiata wee jee na ụga airport chiata jee na uli airport ya na Captain Osakwe, Francis Osakwe. So wụchizi asị na ya apụkwa n'abalị ka o ji wee take off. Captain Francis Osakwe, childhood friend Ojukwu onye buru ya na airport airstrip dị n'uli on 11th of January 1970 wee take off wee nawazi Abidjan. Etu a ka Ojukwu si wee gbanaghị ndị a maka na a na-achọ ka close in ka aka kpali ya mana aka akpalụ ha Ojukwu amatabikwa ile. So he was able to escape. Honestly, I'm telling you guys. So ekene m na ọ na like page a support page a like anya agụ yo no wo some pompo the son of headmaster.